Nzu awele ka iji n'aka nzu uwe ihe dị ọcha ndị ichie na ndị egede ji ekpe ekpere anya ga iji n'aka n'ụbọchị nke taa wee na-akpọku Chukwu okike abịa ma ekekere ọmụọ ka ịbụ ọ na obi ụgamadike wezi igwe egbukata mmụọ nkọ ka izi n'obodo ụka anyị nọ mụ abụkwa nụgharị ala nwa mmadụ abụchukwu Joseph Juaka nwezi igwe ihe apara aka ọ na-ele asọkwa gị nwata na ha ahụ ya ọkụ aga njiwe nọ n'oke obi sị ka anyị ka nzu n'ụbọchị onye obi a na-adịkwa ọcha ya sokwara ka nzu a otu a ụfọdụ ọ nọfọ ise gba ya na njọ ya na njọ o chikwere ka o chiri ya rie ise na waje were ike ise asịrị ihu ka anyị ga-ya ahụ ga abụlaghachi azọ bụrụ ya gbukọ onwe Eke Oria of Unqua. Balu ko balu test. Dia sana lah. Ekekerowa. Mo kebo. Onye mo yo na-eke ama onye ọrụ. Aya kpọkụ na n'ụbọchị nke taa. Anyị kpọọ na gị na-eke kpọọ gị n'orie kpọọ gị n'afọ kpọọ gị na nkwọ. So gị ga-abịa goziere anyị ọjọọ anyị chọrọ ịta ọjọọ anyị na-agwa n'ụbọchị nke taa na ọ ga-awa ọjọọ ihe ọma ọjọọ ihe akụ aka ihe enwe ọjọọ ọganiru asị gị bịa gọzie ọjọọ a na ndị niile nọ n'obi oke obi a nọ n'ime ya gọzie were ha n'ofu n'ofu ebumnuche ha niile na-abụghị njọ ga-emezu emezu anyị were na-akpọ ndị ichie ndị egede ndị mbụ anyị ga-ebido n'isi nna awụ ụgamadike dịka wezi igwe ebupụta mmụọ anyị si ya bịa lee ọjọọ agọziere anyị wee na-akpọku nna ya wụ nwezi igwe ọ n'obi nwa gị ka anyị nọ n'ime asịgị bịa biko na-akpọkwa emedike ahụ ọgụ anyị sị na ọjọọ ka anyị kpọchara emedike anyị wee na-akpọ ibe aṅụsị ọ n'obi ibe aṅụsị ka anyị si aṅụsị ya lekwa ọjị n'otu aha ka anyị na-akpọkwa okpomarugwo ma ibe aṅụsị wee nwee emedike nwezi igwe ise ya tara na ọjị biko
ụfọdụ gwa anyị kpọọ nna gị wee eze echete onye amụrụ ihe niile anụ na asụ na ọjọọ anyị ga-amasị na afọ ọhụrụ anyị banye n'ime ya ga-awa afọ ihe ọma ọganiru wee na-asụ ajọ mmadụ ebe ọ na-asị achụgharị ya asụ m ihe na-eme mmụọ mekwe mmụọ eme mmadụ mekwe mmadụ amụsị nwoke amụsị nwaanyị o si n'ụlọ ha esi na amụ achụgharị ya asị na ha werekwa ala wee zere anyị si ogbugbu ya bịa lekwa ọjị bịa wee na-asụkwa izugbe ewu izugbe na-akpọ mmiri niile obodo ugwu ji wee biri ọrasị ọgbọ n'elu ikwu nna ya dị ata ajụ wee na-asụ ala ụmụ eze ogwuru ala mbata ụga nwere nne nna ihe na-emere ụga ihe na ihe ụga na-emere ya asụ m ụlọ ndị ichie ndị egede ma ndị ayọtara ma ndị anyị na-ayọta asụ m ka ọ dị n'ire ka anyị ga-awa ọjị tata ndụ tata anyị isi ike tata ọmụmụ azụ ụmụnne m niile ndị na-ebe ego ha na-erubeghị 10 million n'afọ ahụ ga-akpata 10 million ndị kpatagoro ego na-achọ ka ha ruo 100 million mmụọ dị iche iche na-asị na ha ga-eri asụmaka mmụọ a ya gbajite asụmụlụ niile ụlọ ga-arụcha ụlọ elu n'ụlọ ala gba moto niile bụ nke ụnụ chọrọ ndị chọrọ ịga obodo oyibo mmụọ ala anyị ụnụ kweta ekweta ike na mmụọ na-arụ ọrụ ego obodo ewu ga-apụtakwa afọ a ga-adịra na mma ya gaghị anwụchu anwụchu asụ m ọnwụ ike ya gbara ya ọsọ na anyị ga-akpata akụ ri aka ihe aka agaghị wee na-asọ dịgoro anyị na mma anyị ekelela n'ụlọ ndị ichie ndị egere mere na anyị pụta n'ụbọchị nke taa ọnụnụ anyị na-ebe ahụ edegwe ya n'ime mmụọ na ọ ga-adị otu a wee na-ekele nwanne anyị nwoke nna nyere ego asị m ọ ga-adịgo na mma dịrị gị na tim gị mma ihe ọma nke anyị butere si na ọ ga-na-eme n'obodo anyị ihe ọma ga-eme na ngwuru otu ndị a ka m gọchara esi ihe niile anyị gọrọ ga-adị ire n'aha ndị elu na ndị ala
Oji!